Ọhaneze ekene m unu Igbo mmanụ nze mmụọ ọzọ asị m adịla onye ọbụla na mma ebe nọ n'afọ vidiyo anyị udo dịrị gị udo dịrị nwoke udo dịrị nwaanyị asị m ihe nwaanyị na-akpọ onye ọbụla iru na unu mana ama m ihe anyị eme ụwa metụ ụwa mma ije na nke dibịa okwu ijikwa oke ka ije na ụka ịma anya ọgbụlụkwa okwu a wee na-agbụla attention Jpac bịara mbọsị a sị na nwanne enyi ya nwoke bụ elusi ikuku ọmị ha ọ na-akọ na Jpac jere Zion ọwa ajụ ihe so Jpac wepụtazi akịta wee sị ka okwu tiile ya bụ ihe amara ihe anyị eme ụwa mete mmadụ mma ọ pụtagosi na this is the reason why I went to Zion ministry na some of the things of kwan na Zion na aka mma nọkọta fa agbụkọta mmadụ okwukọta nke ịbịa ise ka ịbịa ka nso ka ị mara na ihe anụ nwa na-ekwu bụkwa n'eziokwu o mere na Solomon na Baịbụl Solomon na ka Queen of Sheba bịacha pay ya visit pecha Solomon visit wee kowere ọnụ ya wee confess wee sị na half of ihe a gwara ya elughị ihe ọfụ about Solomon o wee bụrụkwa na ihe ọbụla mmadụ na-akọlụ gị maka mmadụ don't always believe it jee fụ n'anya jee fụlụ n'anya maka ụka bụkwanụ onye lue ọfụ n'anya Jpac elugo na wee fụ n'anya wee sịkwa onye testimony ka ihe mere o ji wee gawa Zion ministry nenenu vidiyo unu wee fụ Jpac okwu akpụ n'ọnụ Chineke kịta ka mma na ife onye bara nkịta ego ya aza and afọ ọbụla ị bara onwe gị n'ụwa afọ ahụ ere eme gị affect January 2023 this year ka m na wee baa onwe m okwu akpụ n'ọnụ 2023 and since then okwu a bụrụkwa m n'ọnụ tụrụ ụfọdụ na-akpọ m Jpac, ụfọdụ na-akpọ m Jpac, ụfọdụ na-akpọ m Jemugo, ụfọdụ na-akpọ m J5, ụfọdụ na-akpọ m akpa amụ, ụfọdụ na-akpọ m mugu, ụfọdụ na-akpọ m go and look for work, ụfọdụ na-akpọ m idiot, ụfọdụ na-akpọ m you are confused, ụfọdụ na many things. Mana ihe nna ya wee biko afọ ọbụla ọ ga-abịa ịkpọ m inwee joy, nwee peace of mind n'ime obi gị, continue calling me that name because ọ na-ewepụ m single hair na arụ m kama ọ na-ewepụ m single hair ọ adịkworo more value so obi anaghị elu m ilu iwe anaghị ewe m na-edifitiri ekwensu ọ na-agbagharịzi ka agwọ egbubiri ọdụ so ebe na-akpọ m Jpac, J5, J idiot, akpa amụ ụfọdụ na-ewetakwu pikchọ ebe m gwuru mmiri na Captain Suit Enugu ebe m je ebe mụ na Skibo mere anyị mere wrestling na mmiri ụfọdụ ewetakwu the pikchọ ebe yi pant buru akpa post o nwere ife na-eme ihe na-akịta bụ part of promo at least ọ bụ na ịkpọkwu m n'ọnụ ka ihe eji ekwu okwu if it doesn't call my name in a week or in a day ịma na ị ga-adị boring so ma ndị bloggers ndị native doctor na-akwụ ụgwọ ka ha wee na-edefend ya keep on defending evil ọba Jpac afa ejere m Zion ụfọdụ sị na m dị confused my brother I want to give you more name ihe eji add to that confused ka o sutuo gị as long as na pp ama egbu gị ma ọ bụ na ịkpọ m iyi ịghọtara agụgbọọla FJ mere m invite just as etu esi mee ndị ọzọ invite agbara m nọ my friend agụgbọọla mee m invite mụ biko ọ chọrọ ka m bịa end of the 100 days fasting then ama m abịa mana native doctors na-eje ụlọ ụka for Thanksgiving fee ego na Thanksgiving iwu ejikwa ha January this year all the whole Anambra native doctors niile gadara na họteelụ Akwa Reverend Father were mmiri nsọ ọ ga-adịrị unu mana aha Jizọs ha na-ekwu ọ ga-adịrị unu mana aha Jizọs ha na-ekwu ekpegide ekpecha kene Maria n'ihu ebe a na-emepe ụlọ ọ dị native doctor kwukwa na aha Jizọs ha njakwuo emekwara ha invite and iwu ejikwa ha mana Jpac jere Zion a na-adọ ka adọgbuo batrị m onye ị na-adọ ka edogbuo batrị ya ichekigokwa background onye ahụ nwaanyị mejije ụlọ ụka Ebuka Obi ọ bụ onye Hausa Ebuka Obi ọ bụ onye ofe mmadụ ọ bụ onye Yoruba ọ bụ onye Igbo ri so na m jezie end of the year 100% na Ebuka Obi ịma na m emego arụ
ọ bụ na arụ ka mmere ịma next Sunday unu ka ya afụkwa m again ma ọ bụ na nje na agụbọọla m invite etu o si bekwa ndị ọzọ invite na ọ bụ na nje na emere m invite na arụ ka ọ ya bụ ịma na nka ga-emekwa dị arụ again ịma na next Sunday fụkwa m again na the church ịghọtara. So it's a very big privilege for me to be there because all the whole big boys niile nọ na word of it ha ncha from recognize ya ma ọnwa many of them ma obichiri ụzọ na-akpụ amaradị m na ụdị big men nọ n'ụwa na ime the church ma ndị 12 apostle ma ndị house of integrity all the whole club niile zuru etu ezinụkwa ha invite kwa ka ezinụkwa m nwa invite nke m nwa jee nke m apụghị iche asị ịma na ndị Igbo atịrị so na nwoke akpọrọ asị ka amụ ya na-afụ ofu na hotele so buru gagharịba ọ bụ na update agwụna ka m kretukwuru unu more updates so that you can download my picture, download my video, say anything you want to say about my name. Reply ya gị ịma na afụrụ gị n'anya. Yeah, if you put my picture and video kpọọ m iyi kwuo okwu ọjọọ reply ya gị ịma na avaluru gị. But if I don't reply you while insulting me, ịma na amaghị m na ị na-ebe exist. Hey, Chineke God, o nwere emere ibe na nke ikpeazụ a ịghọtara. Jpac the confused, Jpac chasing cloud, Jpac doing this, Jpac jere Ebuka Obi with the 2 toil security, with the 2 toil soldier. Jpac mere nke a, Jpac mere nke ọzọ. How can you enter church carry security, this and that? Without those 2 security, I cannot enter there because crowd, the SS, they are the one that helped to clear road for me. But I don't even explain because I'm going to invite. I'm a so many the chief doctor they just Thanksgiving. No, if I am reading so you will free EJ Bobble or EJ. I'm an entertainer. I'm an MC. I have right to choke my leg anywhere. So each all you see Iwaji, Namuja the cave go be say wasi and they drag home Nanjere cave go be you see me there again because I have come to realize that na yena had put on social media 99.9% abro ezioku. Ebuka Obi put the killer who had one account number. Ebuka Obi one account number. One personal account. And a dash ye go dash. And then ye oche poketa ebute moto buje eboneje. Ochi je here we moto buje. I went there where for almost 300 something medical practitioners. Medical doctors and surgeries. Ndị na-eme surgery na-arụ ọrụ free. Ha wepụtara onwe ha na-azụ Igbo ndụ. Ke ndị na-azọ ya Kalaba ndụ gara azọ ya Hausa ndụ. Ọkwa ndị Igbo gara azọ ndụ. People na-amụ nwa dị every day free. If you are opportunity to be in the hospital, ịmụ nwa free. If you are opportunity na nwere ihe na-eme gị na-eme gị surgery, ịbata n'ọdị ụlọ ọgwụ free. Ụlọ agba na-agụ ebe ahụ free. So how do you think the ego na eji ego ọgwụ na-eme na ebe ga-eze weta the ego if not that na-emekwa donation na-emere kịta ndị mmadụ na-eme donation freely willingly ofe aka na-akpọ mmadụ ime impact na life ndị mmadụ. So ị bịa ha nso esi na Jpac jere ụka Ebuka Obi na m be idiot na m akpa amụ na m dey confused. Oga, I will still be confused again and you will see me there on next Sunday. Ma ikwukwu okwu because na m like ebe ihe ọma dị. O nwere ka mmadụ ya sị merụ ife Chineke n'anya fụ na ihe ezi omume gị karịrị ajọ omume gị. My brother, God will hearken unto your voice, unto your cry. Now ka njụọ ụlọ ajụjụ ọ ya ka mma ịfụ onye na-help so much na society. For example, maybe na somebody rụrụ ụlọ ọgwụ na-agwọ ndị mmadụ ọrịa free through people's support. Na-akwụrụ ndị mmadụ ụgwọ akwụkwọ free, na-akpọpụ ndị mmadụ obodo oyibo ndị na-eje agụ science and technology free with the church support fund. Na-eme everything niile free, na impact na life ndị Igbo. Nke a one ka ị laikiri onye na-ebupụte ite ọgwụ kpam dobe ite ọgwụ ahụ were na ite ọgwụ a na-enye nsi, na-enye ure, na-enye ụkwụ abashu, na-akụ mmadụ ara, na-edi mmadụ poison, tiri gị aba na ịchaka, tiri gị nke a, tiri gị nke ọzọ, gwọkwọrọ gị ọgwụ
nke ihe eji wee egwu mmadụ wayo. Onye na-asị gị jee egwu onye ọcha wayo ka ị nata onye ọcha ego, ị na-asị ya right on. Are you not the most foolish person on earth? Igwu onye ọcha wayo ewetere gị ime Thanksgiving ekenebe arụsị gị na ije egwu onye ọcha wayo, dibịa were 10% ma 20% ịṅụrị ya asị na o buteghị ike. Now onye Igbo zi jezi egwu onye Igbo wayo ije tụọ ya na arụsị. Onye Igbo gwu onye Igbo wayo atụ onye ahụ na arụsị because nọ onye Igbo ka ọ nọ the same human being. Onye ọcha Igbo wayo jereje bie ego na banki obodo ha wee nye gị ka gị na-eme biznes were ego kuchie because na dibịa gwọrọ gị ọgwụ sị gị jee were ọgwụ akịta wee jee weta client weta onye ọcha, ije napụ onye ahụ ego. Onye ọcha adazie na depression, ụfọdụ nwere ike ṅụọ poison nwụọ, ụfọdụ si n'elu unu nwatuo nwụọ because na onye Igbo gburu ha wayo. Mana onye Igbo rụka gị ije tụọ ya na arụsị, ọ bụ na arụsị na-egbughe ịchọ poison nye dọta ozuo na shrine. Ndị Igbo Attire, that is why nwere onwe ha na-achụ ji wee dị very difficult because unity adịghị n'ala Igbo. Ịdị n'otu adịrọ n'ala Igbo. Ị ga-afụ na onye a na-eme arụ ị na-asị right on because of peanut. Ihe nji dị bold dị gagaraga bụ na no native doctor is paying me to do canvassing. Nwere akwụ m ụgwọ mụ promote ego one ka ị ga-enyewu m that I'm not living fine, that I'm not living comfortable as I've been contented na nke Chukwu nyere m. Ụfọdụ bụ na native doctor ga-enye ha nri enye ha ego before ha erie nri. Ụfọdụ meso African country bụ na ọ bụ na native doctor enye ha ego, they will not pay house rent ha, they will not eat. Onwebe ofu mmiri ha mere achieve in life. All their life depends on native doctor's money. If native doctor does not give you money to be promoting his evil deed, you cannot eat. Ịba na Jpac bụ odogwu ngwere si n'elu ọjị daa nwa onye toro enyi ọsụ na ọ bụ na mmadụ etoghị ebe gịnị otoro onwe. Ịma na Jpac bụ odogwu because adị m anara gị ego, I don't collect money from your hand. That is why ime ihe ọjọọ mgbaa gị ka akpị. Pastor no dey pay me, native doctor no dey pay me. I earn my money by myself. So native doctor bụ na rara nsị bupụta ite ọgwụ na oke ite na oke awele bido na-akụzi ndị ụmụ youth how to lure themselves not to walk. No ka ajeje bubu oke ite mebe ihe na mpụta mgba gị wụọ ndọ gị vamvamva because onwe ihe ị ga-eme ị naghị akwụ m ụgwọ. I just pity those people na-akwụ ụgwọ, native doctors na-akwụ ụgwọ ka ha ghara ịgba ha wụọ. I pity them because ụbọchị ọbụla native doctor ahụ nwere ike zuo ohi ma o mee ihe mmekpu ma o mee arụ and ọgụnwa ya ekwue due to ihe o mere adịrọ mma. Ifu na ime ekwu uzie because afachie na gị ọnụ wute ego bribe 50,000 100,000 ego nji anọrọ one side, ego nji anọrọ ofu ebe nọrọ ntụ ya rigide erituo under 1 hour iri na 100,000 200,000 iwere ịṅụọ ngwụ bupụta kpọọ pati be ya na ụfọdụ ka ya abịa enye ego ha sị ha jezie gbagba nwanne ha wụọ, ụfọdụ ejede agbagba nwanne ha wụọ. Ofu nna gị the same ụmụnna gị the same meeting ofu ebe ịpụ eje na-agba ya wụọ because na a one nonsensical person calling himself native doctor nyere gị peanut ije bitere ya nwanne gị. Somebody you have never known before, nwanne gị kere na-abụgoro primary school gụọ secondary gụcha pụta taa afụ n'obodo, onye ọbụla depart ya enye gị 100,000 ijezie eje bupute profile nwanne gị ka ije katọbe ihe katọchakwa ije nwa obodo oyibo batakwa ihe abatakwa na ụmụnna m na ga na-abachiri ọjị. You won't see me because ihe na-ama ekweghị na m anya before ị na-abata emebego m ihe ego na-emesi ihe ego ike. So onye nọcha obodo oyibo ga-aha bata mụnwa bụ nọ na Nigeria akara gị mma ihere ya bụ nke gị because you have sold yourself and life to native doctor. The day ọbụla ha ndị a metere ihe ọjọọ ha meta ihe anyị ga-ejije nga ha jee nga ego ga-aka ọtụọ and iwe wee ha sị ha anyezi gị adị ma agbazi ha wụọ because iri wa n'ọnụ ha enyewa anaghị ọnụ. So ihe bere blogger native doctor na-enye ego, I am sorry these people they are keeping your alert. Ego ị na ha na-ese ndịrị unu bụ ndị blogger ka ha unu were akọva ihe ọjọọ ha na-eme. I know all everything mana achọghị m ịgbapụ unu afọ ihe ọbụla unu metere were isi unu buru metere buru kama ihe nna sị ka unu mara bụ na ha na-eke ibu alert niile a na-ese ndịrị unu.
all the hotel na niile a na-ekipụ bọsọ ọ bụla unu ya eme ihe mmegbu gbawakwa ha wụọ again ha ewepụta alat niile ji akwụ unu ụgwọ mee gịnị gbaa ya n'anwụ. Ịchọrọ ịma ịmara, ịchọghị ịma ka kwugharị gbasara Jpac. Ịma bụ Chineke na-eme m eze gị, Jehova na-eme m eze gị, ịghọtara. So unu agaghị ajụ onwe unu ajụjụ, ịchara ọgụ a na-anụ bụ ọgụ egbe na mma. Mụnwa bụ Jpac atụgo m na arụsị kwuru arụsị mechaa were ehi sacrifice ya na gods ka o gbuo Jpac. Jpac ka kwọrọ ịgba ha na chi m nọ n'elu, that I'm serving a living God, I'm a serve dead God. I might be a sinner, mana ife Chineke ji respect a sinner bụ na you always proclaim the word of God, you always say it with your mouth, you always defend the faith. God will save you. Ngozi na adị ndị na-ekwupụta ni believe na ndị aka ya enyere aka, ndị aka na-esọpụta. The omnipotent omniscience always by my side guiding me. Ọ na-arụ ọrụ. So if you don't ijebe ka Jpac akụọ gị ụgwọ ntọọchị enwe anya na-abụ ịghọtara. So if you embrace God, nwere ihe dị n'ime ịghọtara. Jpac ekwugo m okwu much, ịma na ahapụ m eluzo nke bụ na m na-ekwu okwu too much. Esi na maya ebuka ịma na gị nwa na-ege ege a na-ege ka maka na ọ bụ good morning tọtara how are you. Adị m ekwu okwu too much. Also only on video, only on Facebook. After that, I talk less. Anyị ekene onye ọbụla niile na-asị Igbo na ọma na-ege m ntị na ọya adịlị onye ọbụla na mma na-asịkwa ebe na na vidiyo anyị solo anyị na subscribe kwa solo anyị na-agba ikwa notification gị ihe ọbụla ịchọzili ikwu ịdọrọpụ ya na comment section, like ya vidiyo anyị nakwa ka vidiyo anyị na-aga viral na-enweta mụ recommendation. Anyị na-asị na ọya adịlị Igbo niile mma. Ngwanụnụ ka enwenụ mgbe ọzọ.